Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Otu onye ọnụ na-eru n'okwu lalụ akande akọwala ugbu a na ya bụrụ na ntụziaka onye isi ala Tinubu ga-adị ire bụ nke o nyere iwu ka napụ ndị isi ogbugbo n'obodo ndị uwe ojii na-echekwa ha, na nke ahụ kwesịkwara imekọta nwa ya nwoke Seyi Tinubu. Ụlọọrụ EFCC na-atụ atụmatụ ugbu a ịkpụpụ aka chịbụrụ steeti Anambra Chris Ngige pụọ ụlọikpe. A ga-echeta na ndị ụlọọrụ EFCC bịara kpụrụ ya n'ike ụnyaahụ n'ụlọ obibi ya dị na Sokoro, Abuja. Onye Sultan nke Sokoto, Alhaji Muhammadu Said Abubakar, ekwuola n'eze wara awa na iwu Sharia ekwesịghị bụ nke a na-arụgide n'ebe ndị na-abụghị ndị ụka alakụba nọ. Njinji jiri n'isi ụtụtụ taa na Jos dịka ụmụ akwụkwọ mahadum Jos ruru 8 nwụrụ pịị n'ihe mberede okporo ụzọ bụ mgbe ha si n'otu ememme ntụrụndụ abalị na-alọbata ma ụgbọala bọọsụ ha nọ n'ime ya sụkọtara ihu ya na ụgbọala trela. Onye kwa ụgbọala bọọsụ ahụ nwụkwara pịị. Dịka alụmdi na nwunye ha nyụrụla ọkụ ugbu a, Regina Daniels agbahapụla okpukpere alakụba ma banyeghachi n'ụka Kraịst dịka o kwupụtara onwe ya ugbu a dịka nwa Jizọs. Ọ bụ n'ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.